Iheoma Chineke lebe na-ajụ ego ejele kemgbe m nwata ana m ahụ Iheoma Chineke lebe ọ dịrị iwu isi ọmụma ije love na ike love ọwụ ike love Oku Nwamama abịala m ọzọ achọrọ m inye ya azụ maka na eshi m anya azụ bịa anya ọwụla akpụrụ akpọ lakpụrụ n'ime isi ịmụrụ otu nwa agbọghọbịa ka dị ime ọ dị ime gala ụlọ ọ na-arụ ụlọ ọgwụ ebe o ji ịmụ nwa nwaanyị eji iwe naira abịa ike love ọ gara ụlọ ọgwụ aza ga-ebi ọpụreshọn n'ebe ọmụnwụ ya dọkịta ọsọ ga-eme ihe ọpụreshọn n'ebe ọmụnwụ ya ewere funu kpọwa nwoke nụrụ nwaanyị o dede gara ọrụ na Rivers steeti agbawa ya na funu ka aka ọrụ ya ihe dọkịta na-ekwu isi mmadụ ebi ike bọọlụ tinye fonu na ntị dọkịta ekwuwe si nwoke nwunye gị nọ n'ụlọ ọgwụ ọ chọrọ ịmụ nwa anta a ga-eme ọpụreshọn a ga-eme ya ọpụreshọn ife eme ọpụreshọn dị ga-eweta depozit 30,000 bụ ife emewe ọpụreshọn nwoke mmadụ etiwe adịghị ego mbio nwanne ya na-eji igbo iji 1 naira abịara m ụgwọ onye m bịara ụgwọ dịkwara ike m na-anara ego dọkịta dịbara anyị ga-eme mere nwunye m ọpụreshọn nwaanyị dịrị ndụ nwaanyị aga m agwụ ụgwọ ma emechaa ogene Dọ́tà jùlọ ajúlọ lọ. Ụlọ dị enwe ọnụ ụlọ dị nwaanyị a mewere akwa n'ụlọ ọgwụ si dọkịta menara mebere mere mebere ka nwa ike mụ nwa mmadụ udo dọkịta gwara nwaanyị si debere anwụọ na n'ọla wara ụlọ dị mụra dị mụrụ ya nwa ọdọ kara nwaanyị alawa n'ụlọ dị ihe na-alaje n'ụzọ ya na-emecha akwa ebe m si n'ụlọ nwa alaje n'ụlọ dị ya bụzọ onye dị nwanyị ahụ Chineke na anọghịla aka o Chukwu onye kere ụwa anọghịla aka nwaanyị alaruola n'ụlọ dị ime ebido
mere nwanyị ime bido mere nwanyị mechiwe ike alekwu kali ihe dị egwu eme nwanyị a mewere aka n'ụlọ si dọkịta menere mebere ka m ike nwa dọkịta gwara nwanyị si debere ahụ ọnụ na ọ lawa n'ụlọ ji mụra dị ọrịa ịwere afọ anụ a anụ egbughị ya aleri anụ a n'abalị akọwa echi adịghị ka m malite mmadụ rie esimiri rice ya esimiri ya ederi ya ole mgbe e ji eri rice esiri nke a ọ wee mee tere ndị mmadụ lacha ọ na-agakwana nri ya erie today. Why you allow you Lord dear? Ebido ma nwanyị mechiwe ike alekwu kali ihe dị egwu eme nwanyị a bidoro nwa nwa mgbe olulu ya nwanyị a bidoro nwa nwa mgbe olulu ụlọ dị ya ma oke bụ mọni nwoke ụgbọ aka ọzọ mọni nwoke ọzọ ya wuru ụmụ nwoke abụọ jee ihe chukwu larụ n'elu ụwa na abụ ego ẹgbẹ́rẹ́ ayé àwọn obìnrin mọ́mí ọ̀wúlé ego ẹgbẹ́rẹ́ ayé àwọn obìnrin lọ́wọ́ ebiri yìí ọ̀wúlé ego wọ́n náà kiri bẹ̀lẹ̀ wọ́n náà kiri bìí ẹ̀kọ́ ẹ̀mẹ̀rẹ̀ yá sí ẹgbẹ́rẹ́ ayé àwọn ọkùnrin ẹgbẹ́rẹ́ ayé àwọn obìnrin ọ̀wúlé ego. Egwu a m na-eji abịa mi na-eke ebe ihe na-agụ ahụ na ya na-eri elu bụrụ na-akpụ ya ahụ na-agbala m because ya ahụ nnukwu burial ọ wụrụ nwa mere ya local burial kọmitii ọbụla nọ na burial a kpọkọrọ burial ahụ ebi nso ka m kwuo elu ikuku ka ikuku na ya organize ole ndị na-eshi nri ole ndị kanopi ole ndị mmanya kọmitii adị ahụ iwere otu ụmụ ihe otu ji egwu ala na ọ wee chiri na abịa chọwa ndị na-egwu ala na-egwuola ala abalị ya echi etinye mmadụ n'ala kụshi aja ịmaghị na o nwere ndị egwu ụsụ shi obodo shi aba shi enugwu bịa ya amụrụ ọnụ na-ego ọnụ bebe supu adọnyere anyị ebu ishi mbebe ishi afọ anụ nye oshi this man nyere m 2000 a ọ ga-edere ya mma mana ọ dị nke na ọ ma akụrụ egwu nkele a akwụọla nke ha agaala mmanya gala iji aṅụ ya aṅụ ya agazi iji aṅụ ya aṅụ Hollywood hotel nke nọ na Lowell akụchala m egwu na Hollywood na 14th February Chizo na Yotobize agbapechala m emeka ukwu ọ kaptewezi hụ n'ụzọ m shalaje ihe ọzọ m ga-ahụrụ moto m amapụtadị moto m mafụrụ tadị
mabunye na shedi mmadụ akụrụ shedi jaga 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 kụja asaja shedi kụja moto odo onye mkpụrụ ya n'ụwa n'ịkwado ka mkpụrụ chukwu ụzọ pụtara ọkụ amame ya amaara m onye ewu oyi ga ka ịnwa akwa nwanne gị sada anụ ọ na-enye mmewere spidi ga adị egwu laa yọrọ mmanụ na akwụkwọ ya za aka kwadebe ịkụ egwu a mmemme mụrụ ọgaranya ka iwu wee gburu ihe kemgbe anyị ekole kemgbe Edu Malaysia. Agara m egwu na Hollywood họteelụ nke nọ na Lowere. Akụchala m egwu na Hollywood na 14th February. Chizowere na Yodo Mbisa. Sama pechala m emekwu. Ọka m jewezi ụlọ ụzọ m si ayodu. Ihe ọzọ m ga-ahụ moto mama fotali. Moto mma frutali mabunye na shedi mmanụ akụrụ m shedi jaga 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 kụja asacha shedi kụja moto ada onye m rule n'ụwa dịkwara nke m nwụrụ chukwu ụzọ pụtara ọkụ amame ya enwere m asị jeti wiji Mercedes 190 mgbagha moto mebiri mebi bụ ọtọ dịghị onye mkpụrụ chukwu ụzọ pụtara ọkụ amame ya kemgbe m nwata ana m ahụ ihe ọma Chineke na-eme n'olu kemgbe m nwata ana m ahụ ihe ọma Chineke na-eme ọkiri iwu isi ọṅụ m onye onye iwu isi ọṅụ m ana m awụli elu na chukwu ụzọ pụtara m ọjụ ego ọjụ ụkwara ese ya wụrụ mmadụ ka ị gara ajụ onye ole kwere ihe a ga-emere ọkụ Nwamama ị ga-ahụ onye ga-agbachi ise mere dị ọkụ na onye ahụ onye ahụ na onye ahụ onye Igbo ọkwa m akwụsịrịla ahịa mana chukwu napụtara ọkụ Nwamama o chukwu napụtara m odede kemgbe m nwata ana m ahụ ihe ọma Chineke na-eme dede m kemgbe m nwata ana m ahụ ihe ọma Chineke na-eme ole ihe bụ isi ọṅụ m ana m awụli elu na chukwu gịnị bụ isi ọṅụ m ana m awụli elu na chukwu ụzọ pụtara ọkụ Nwamama ya umi bele yanni danu n'olu onye ọgwụla achọwele ntị ya egwu ma ahụ egwu dị mma o enwere ihe njemere gị ihe ọjọọ